Ndị Igbo kwenu! Igbo ṅụọnụ! Igbo zụọnụ! Igbo kwezuonụ! Anyị ga-adị oo. Aha m bụ Onowu Ezeugo Chinyelugo nke izizi na Kowut. Tata ọ masịrị m ịkọwapụtara anyị ebumnobi anyị ji wube Igbo Amaka. Ị nụgo maka Igbo Amaka? Igbo Amaka bụ atụmatụ echepụtara iji wee kwalite ọdịnala na omenala Igbo n'ebe ọ tọrọ atọ nakwa n'ụzọ pụrụ iche. I lee anya tata, omenala anyị na-alazi azụ, omenala anyị amarọzi kwụrụ, ọtụtụ ndị amarọzikwa ihe bụ omenala, ụmụ anyị amakwazikwa asụ Igbo. Igbo bụzi ife na-ala ala. Ya bụ anyị ji wee wepụta Igbo Amaka. Ọ bụ ihe onyonyo nke ọ ga-abụ ị na-enene, ị na-aghọta, iji ị na-aghọta atụmatụ Igbo, omenala Igbo, ọdịnala Igbo na ọtụtụ ihe dị iche iche. N'Igbo Amaka, a ga na-ewetara gị egwuregwu, a ga na-ewetara gị ejije, a ga na-ewetara gị akụkọ ifo, a ga na-ewetara gị gwam gwam gwam, abịdị Igbo na kwesị emebebe okwu. Ụmụ ihe ndị a bụrụla ihe lara ala. Ka m jụọ, agba mbụ atụ n'ogwe, agba ịbụọ atụ n'ogwe, ọ bụ n'ogwe ka a pịrị akị? Maka na ọ bụrụ na agadi nwaanyị daa nda na abụ agwọ ya ogwu n'ukpo ọnụ, maka na ọ bụkwa na ihe ọ bụrụ na ihe ọjọọ gbaa afọ, ọ bụrụ omenala, mana ọ bụrụ omenala na asụsụ Igbo na-alala, mana anyị ama nkwe ka asụsụ Igbo na anyị ama nkwe ka asụsụ Igbo mee gịnị na otu a. Ya bụ anyị na-asị gị sonyere anyị n'Igbo Amaka. Anyị ga na-ewetara gị ọtụtụ ihe a na-eme n'ala Igbo na mba dị iche iche, ekike, ejije, ọdịnala na omenala n'ebe ọ pụrụ iche. I wee na-esonye, i wee na-aghọtawanye, wee soro na-asụ Igbo ma na-asụsikwa ya ike. Ọ bụrụ na ị gaa n'ụlọ akwụkwọ na mbọsị nke taata, nwatakịrị dị agbata afọ 18, ị tụrụ ya n'Igbo, ọ ma akọwanwuru gị ihe ọ pụtara. Kedu kpatara ya nụ? Ọbịbịa ndị ọcha bịara be anyị mebiri anyị ọtụtụ ihe. N'ezie, wetakwara anyị ezigbo ihe, mana o mebiri ọtụtụ ihe. Maka gịnị? O mere ka omenala mee gịnị? Laa azụ. Nke na amaka ga-esi wee mee ya. Ọ nya mere o ji anụ anyị ọkụ n'obi n'Igbo Amaka ịkwalite ọnya, ịkwalite asụsụ Igbo na ọdịnala Igbo. Ya ka iji afụ ndị na-eto eto, ndị nwere obi ịnụ ọkụ ji wee were na-agagharị wee na-akwalite asụsụ anyị Igbo pụrụ iche. N'ime onyonyo a ị ga na-esonyere, mgbe ọ bụ isonyere anyị, pịa akara nke na-acha uhie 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 ma mee ihe ndị oyibo na-akpọ subscription, were sonyere anyị mgbe ọbụla nsonyere anyị mgbe ọbụla. Ị ga na-enweta ọtụtụ ihe. Gwa ụmụ gị, gwa ndị na-eto eto, gwa ụmụaka gị ka ha na-enene, gosi ha Igbo Amaka ka ha na-enene, maka na ime Igbo Amaka, anyị ga na-akọwapụtakwara ụmụaka ma ọtụtụ ma ndị okenye akụkọ ifo, gwam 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 na ihe ndị ahụ na-eme obi aṅụrị mgbe gara aga n'ala Igbo. Anyị na-ewuchitekwa ndị ahụ azụ. Igbo Amaka, ụmụaka ga-aghọta ka esi eji abịdị Igbo emebe okwu, ụmụaka ga-aghọta ihe bụ gwam gwam gwam, ụmụaka ga-aghọta ihe bụ ilu Igbo na nkọwa ya, maka na a sị na onye a tụrụ ilu ma kọwara ya, ego eji ndị nwanne lara n'iyi. Ya bụ na o kwesịrị ekwesị na nwa afọ Igbo ọbụla ga-ama ka esi asụ Igbo nakwa ka esi ede Igbo. Igbo ga-adị, Igbo amaka, Igbo kwesịrị ka akwalite ya. Ya bụ sonyere anyị mgbe ọbụla n'Igbo Amaka. Anyị nwere ọtụtụ ihe, anyị bụ ọtụtụ ihe dị iche iche anyị bu n'obi imepụta n'Igbo. Ọtụtụ ihe ọ ga-abụ ị na-enene maọbụ na-esonyere mgbe ọbụla, ọ na-eme gị obi aṅụrị. Ya bụ onye ọma na-ege ntị, asịkwa m gị ọzọ, pịa akara uhie a ma sonyere anyị n'Igbo Amaka mgbe ọbụla. Ana m asị ka Chineke gọzie gị, ka ọ ga-adịrị gị na mma mgbe ọbụla. Onye na-anụkwu olu ya ọzọ bụ Onowu Ezeugo Chinyelugo nke izizi na Kowut. Ngwa, ka emesịa. Daalụ maka ihe ige ntị.